Gị kirie n'ife. Uba, ibe ketere m nso ibe doru ngam doru ibe ta n'elu bed sa white were kọlọ magote n'elu bed m bịa tọm ụzọ akwa na ha ka eke nje aba eyiri nga akịrịkọ ụdịdị jiri bịa gbasakọ m n'ahụ kọlọ oh my god nwunye gị bịakwutere gị n'elu bed jigide gị aka ya bụ ihe itiga ka nkịtara Onye sa white. Onye kechitoro ka mma nwunye sa white. Onye lologo. Tagalo. Me lologo. Wara na baga branga titi. Enwe mgbe mbraga titi enwe mgbe bira ngaga enwe mgbe hụrụ mkpọrọgo tepu ọgụ ure ọla tigre gị n'ime ice cream wee mee gị propose. Enwe mgbe mbraga titi n'ụzọ. Enwe mgbe m ji aka m kwego nkwa sọ ngị natural m ịlụgo. Enwe mgbe kwere gị nkwa. Uncle go bịara abịa. Uncle go bịara abịa. Ọkwa my uncle kwere gị nkwa. Ya na mama kwego nkwa. Ị ga-agakwuru my uncle ya ka ọgọ ka. Okwe nwere ọkọ baba ngida na akọ gị no ikpe chi na ngara gị na etonye ga akọ gị na ha aja gakwuru my uncle ka o ji aka ya ka ọgọ ka. As for me, I can never come close to you. Gị wụrụ ahụ bụrụ ụka. I told you before that you must observe the White House rules before you can come close to me. Didn't I tell you? Gị yiri kọlọ bịa m nda bịa n'elu white edoro nso white bed ịma no white bed of Bahama City where I have my pictures. Ote si paint photo ma ote si paint China White House na everywhere in Bahama. Singapore na. Pon go that one. Mune eru oleme onwebe m gaje. Eru koriala ube ediele me kwadum ohe mpobia nka. Hey. Ame buru go nwan. Ala tum gaji. Ngaji nwa ga akọbọkara ngara ha de chigeje ahụ ma onye ara yiri go onye ara. Nwanyi kechi tụrụ ka mmanwụ Chineke na tụrụ n'ọhịa ke kwuo m ihe ọma. Ikwesịrị ntụpụ m tego nso ta gị melo da nabata m na ndụ gị. Anyị ke produce reproduct. Mnago. Ka akwala gị. Maka Chineke ahụ na-ekpasara m ụgbọ ma ga-asapụ gị. Ibiri ọkụ ka m ga-eji gị ụda were white bitol TV hotel. Saa gị hotel. Sapụ gị ka shi na ahụ. Hey, ya weta akọ. Eleshie alụmdi na nwunye mụ na gị. Eleshie nwoke lụrụ nwaanyị a ga-emetụ nwunye aka. Mbịakọta gị so gị na-agba ọsọ. Esaba ịtọghị m na jụ gị. Elishie mkpu omume onye lụrụ di akwa nne. Lụrụ di ome lụrụ di agwala gị mbụ na-agwakwa gị again. Enweghị m ike ịdapụ ga n'iwu ndị Bahama. N'iwu ndị Bahama enwere rules of the White House. Enweghị m ike ịdapụ gị, enweghị m ike violate that law. It must stand. Bahama nwunye ga-egbu gị. Ịhụrụ Bahama ọ ga-aba na white ị chọrọ ịbụ nwunye m ị ga-anọ na white ị bụrụ nne m bụrụ uncle ị ga-anọ na white gị fụ m n'okporo ụzọ kpọọ m Mr. White gị hụ m n'abalị kpọọ m Mr. White ebe ọ bụla ị hụrụ m tụọ m Mr. White take over ka ọkwụba. Hey, Awuna. Eweli ikporo m ụda.
ọgụ maka m na-akpọ ahụ m gote gị chaba m anya Dog. ịbụ ihe m na-eri ọ bụ ụdị gị wụ ihe m na-alaika ebe otu esiri jike ọ bụ ụdị ihe m na-achọ onye na-eme ka m si eme onye me ka m na-akpọghị m amakwa m onye ka ya ụkwa biko gbaghara m biko ihe m hụrụ chabara m n'anya m echefuo ịkọwa onwe m n'eziokwu n'ezi asụsụ aha m bụ Sawite. Yes, Sawite akwana m onye obodo a mana ebighị m obodo ahụ esi m esi ya. Yes, ebi m na White House nke nọ na Bahama na England ebe a ka m si ya. Chere isi sheshilo. Oh yeah, Ishi obodo Igbo. Esi m esi lo Ebe no. So bad draw. Hey, oya kiji nwa yeku. Okay. Akwa m Madam White. Ile Ile ma anya otenwu na chaziri ma chaziri. I know. Ebu m ihe na-eri. Ebe. Aha m Josephine. Ana m ata ahịa. Ere m ahịa na village. Okay. Ana elekere m anya ezuru m ezu na nwaanyị amụra m oke mmụọ. I know. Ihe ndị enyi m na-agwụ m na amụra m mma. Mana ikwuore na amụra m ma washi. Oh, tall. Alibedikwe m di o. Oh, really? I'm single. I don't make to quit the man a little bit and I'm virgin. What? Maybe the mumbo. In a chewam na. Abahe bedebe. You kill up. Eliza Nemo. I did not care. Oh, she's I know. I was. I could. Okay. You're welcome. Thank you. No. Hey. Really well. I know. Yeah. When Mickey Dupoge. Oh, the company Dupoge. Not Joquago Hajj and Dedica Sanga. Hey, George. You're free. Some Dug. Drum. Dug. Some Nazo. I'm moving, Mamma. Hey, hey. Says I'm not around. And one time I'll get. Oh, jog where I have. Oh, jog where I have. Then I feel the love. You even know what I'm feeling. I'm not here. Kill it and go. I'm watching that direction. Get my son, madam. If my son, madam, will get you. Banner shop go. Get you a banner shop go. Please come on in my head. Hey, Chairman, Chairman. I'm a good task force. Chairman. I'm a good task force. Don't associate Naka. The task force. If we win that, we're going to die together. I'm going to some mother. You can't live in a boy. You got 1,000. Where the gods get bomb report n'aka gị. Okay? Ọ wala report n'aka m. Chukwu nwa na Chukwu nsọ ka Chukwu nna da kọgbu nnu ma ọkwa nne. Ọkwa ihe ahụ. Hey, atara ba ahụhụ. Hey, somma iriele eshi. Ịma ishile na ta were iko, maashi were elo ya elo. Mụrụ nubere nga aka n'ike eshikọshi n'imi. Makwa ihe gị na-eme m. Mụfọdụ gị na-ekwu okwu otu ihe ụdị m ka onye ahụ na-adị m ka m were ekete kpuchido onwe m. Kedu ihe dị njọ n'okwu a m kwuru ugbu a? Nwatakịrị nwa okorobịa na-amaka ị ga na-emetụta onwe gị ala ka ị mara ma ọ ga-emere gị ebere si na famili akpọpụga gị inwe sọnem ka ị gara gị na-aya nta gị na-aya echi gị na-aya nkwụ gị na-aya ụkwa must you buy everything you see every other person. Ọgụ ka nna. Gwa ị ga-eje ana Kele ọgị ka nna. Ana m gị. Onye nna nọ si na complain. O si na complain. O complain ọ na kịta. Ya complain wanu. O complain ọ na kịta. Ọ na-eme nke karịrị nka. N'anya Kele, mind how you talk to me. I'm your elder sister. Elder sister, my foot. Because you are my elder sister, so you may say mistake, I will not correct you. Because you are my elder sister, I got my go quote elder sister that reasons through her innocence. Give me. Yes.
ị na-eche echiche site n'ike ị naghị eche echiche site n'ụbụrụ gị gị na-ekwu okwu ote gị na-ekwu okwu dịka onye ara pụrụ onye isi na-adịghị onye gbara ọgwụ gị ṅụọ m ga-eresikwa gị mụ na gị ga-apịrị ịtụkwu ya ebe ahụ ịchekwa ka ịpịrị ya o hapụkwa m ka m na-eme otu m si eme onye na-awe eyo ụmụazị ibe ga anụchago ji na ebe mụ na gị na-azụ ụlọ emekwana mụ ọbada ịfụnanya na ihere a na-eme gị ị na-azọ be nna gị ihere ada eme gị ụmụazị tara atọ obere ogugba ha niile alụcha na dị nọrọ nga atewe kujuwe nkụ anya kulie nkụ anya na-agahụ gị kpakparị orio onye ọbụla ị hụrụ gị na fonu taa gị na-achị ngọm echi nwanne echi gị na can't you go and work and then provide that money for yourself you keep on making young men uncomfortable. What is wrong with you? nke jidere nnali a na sisi anya etu anwa ịtụpụ ya ọfane mụ ị ga-anara ụwa nka hụrụ gị ị ga-anara ọnwụ gị chukwu nna gị mere gị ebere gị nwụ ha ana there's no place for you here ịkpanwe ọdụ a ga-ebuga gị nọ ya webeghị isi ya ekwe ntụ 4 feet set agaghị m enyere ha sisi adọnye ozu gị ebe ahụ ịwụ nka ada na-enweghị isi ọkpara ọkụkọ onye ọbụla ị hụrụ gị na phone mmadụ yi akwa ya gụọ gị mmadụ yi nke can't you work and provide those things for yourself? Stop making those people. 21st century nwoke kwesịrị inye nwaanyị ife ị ga-anara ọrịa Chineke ị ga-anara ọrịa mmadụ eme ihe nne m onye na-awe ya ị na-aghọta onye na-awe ya nwoke bụ nwaanyị ebe a nọ ife nyọbi ife oyiyo oyiyo ka m yọrọ ife a na-ayọ Richard yọwa oyiyo ka a na-ayọ ka time eruole ị ga-enwe deeti ụgwọ deede Adamu ga-ebu gị aga mọchari ugbu ngwa gaa yọba ị ga-ayọrọ ọnwụ gị stupid elder sister chukwu gị n'oge adịrọ na-enwe m appointment ọ bụ na anyway ihe ọbụla m na-eme bụ gịnị onye na-awe ya ife a wee mụ wee sọ mma onye na-awe ya kedewe chukwu gị n'oge adịrọ because na-enwe m appointment ka m banye ụlọ kpọọ ọbara aka n'ihu ekwe appointment gawa ị ga-agagide appointment hotel gị na ndụ mmụọ enwe appointment ndụ ụtọ ọrịa chicken pox ị na-acha ahụ ka agba ọbịa kwere ewu kwere nwa nje abalị aka obi akwara gị di akụkọ ụmụnne m niile ụmụcha nga siri ihe isi n'elu si n'ala were azụ iwu ọgwa gị ahụ ị ga-agbapụ nke isi n'ụwa onye lụrụ gị ọgbago mma m nwere asụsụ ị ga-aga n'ala ili gị ili gị adịwụla nso ị ga-agakwuru ha ebe ahụ gị na ha aza ajụjụ ahụ kịrị ebe esi tụtụ ime onye ara ka ebikokwana iwucha dị mkpọma ha ka m nụbụ eze were ngwongwo ure shi ọgọ wure eme m ya wụrụ nwanne m ndị mmụọ fọrịkwa gị ebe ahụ a na-agwa mmadụ eziokwu ọ ga-ebe ndị ada akarata iji ọkarata ị ga-eji aga nga mmadụ ị na-esikwa eche na ị ga-alụ di gị nwoke gị nama ị ga-ana ncha ị ga-ana ude nwere ihe ị na-arụ just every day nọ na phone gịnị ụdị nwaanyị dị ihe a biko kịta ha anachi ngọm tee pawuda ọ gwụla ihe ị na-eche at your age nne m apụ ara Baby love, how are you? Well, Abiam Kamara if you could regarding to what I discussed with your sister, Somma. My sister. Never mind. So, Kehineku, Unchoyema, my hini nam na yogi sense, change go biggie. Queen. Yes, baby. Anaghị like ịkparị mmadụ. Mana mmadụ bido kparịwa onwe n'ebe m nọ. I will insult that person back. Am I the only young man in this community? No, tell me, ọ bụ sọsọ mụ nwa nwoke nọ n'obodo a. Can't you look for someone else? I am not interested. Bole ka m ga-agwa gị. I don't need you. If I need a woman, I go to her. I'm not forcing yourself on me. It cannot work. You see, all this bush life in a live, him like hebeno. Not try you came to sit and bring it up. You need bring yourself down. Ogodo nyana azu has ogodo won katandi eshi from imezu we popota and act by the way he act. Ke you na megi? Ina anwuma na mburu onwe mbutere gi. Ile chakwara m anya ofuma.
ụtamdụ ụmụ okorobịa ha niile ma ụmụaka ma ndị okenye ma ụmụ okorobịa ha ncha na-ada n'ala na-arachasị m ụkwụ na-anwụrụ m na-achọdụ ihe ga-eme ka m tụpụrụ ha ọnụ mbụrụ onwe mgbe ebutere gị kwesịrị ịda n'ala kelee Chineke everyday gị gbapụ merod na-atụrụ Chineke mma ị bịa ebe a na-eme ka na mmadụ abụrụ Chukwu ka ihe na-eme gị mụnwa na-eme ka nkịta nọ n'azụ mụnwa na-eme ka onye a na-azụ ha azụ. You and I kedu onye na-eme ka uncivilized person? Okay, fine. With all your civilization, the only thing you could do for yourself is to throw yourself on a man for him to marry you. Just hear yourself. You gacha ihe niile gachara gocha akwụkwọ niile igoro ya education gather everything. The certificate you get apụta igbu hogo onwe gị dịka offering boss house to house begging men to marry you. Okay, fine and good. Ụmụ nwoke na-adara gị n'ala kwa ya asị nkịta na-arachasị gị ma ndị nne ma kweghị kwuru ma ụmụaka ma ndị ukwu ma ndị nta ya ihe ndị ụmụ ruru ụmụazị ihe agbara jack ihe arachasịrịla n'afọ ya ya ewe efufuroro ka i burula ebutere m ka m buru si agaghị m ịla n'abalị maka nwa umewu. Enwere m shame and enwere m conscience. I came from a home and not from a house. So please, unu nwa ndị bi na White House, go and continue to live in your White House. Let me remain here. I don't love you. There's not also going to be here. Gbara ọtọ bupute ihe ibu n'obi buru ya bịa nga were efere ka mmiri nsọ ya. Cletus Nwokore, I will not succumb to your temptation. Okay, I'm sorry, my sugar bunny. Don't worry. I'm so sorry, sugar bunny. Ama m ihe ịchọ. Ama m na agụrụ emewago gị anya. Just manage this 300,000. Mba, just calm down. It's nothing. Ama m ihe na-amekashi anya. Just were ya. The only thing m chọrọ ka ị mere m bụ were ya gaa na ahịa anụnwa barbing salon. Ka ga-trim all these things. Kpụchasịa ihe ndị ide were ya ka ịdị abalị. I like Romeo. Ọ maka na love m nwere n'ebe ị nọ mere m ji abịa to you. If no ụmụ ihe ndị a ọ ihe na-asọ m ihe bụ ụmụ nwoke na Adam like ya. All these ones m na-turn down all because of ụmụ ajị dị abalị a nọ ha n'ihu. Just manage ye. Dewere m onwe gị ọcha so that m na-ahụ gị obiọma na-akpa m. That's the only thing I want from you. And anything you want, I will do it for you. Baby, just keep yourself neat for me, okay? 300,000. Yes, baby. It's nothing. Don't faint. I know you've not seen that kind of money before. Wow. This is great. Yeah. Is this my bride price or groom price? Yeah. No, baby. I'm checking wishing you can't small money. Can't just say gigi way trim more all these things. I don't like it. God bless you. Bless you too. You know I love. I'll fire you at the same time. Take it. You didn't go Maz. No, look at me. You didn't get children. You didn't go and get Jim Pekala. You go around defrauding people. You think you can come give with a Bible? Kaka share and neg do obituary. Nyem 300, ordinary 300,000. See, I am not too cheap. You cannot get me. Also going to give you here. Bugabo putan nagano na lili biya bruise to brom here. You will not see me. Get money here. You should be those over there. But we are here for before I deal with you. Get out of this place. Did you tear my? And I will tear you if care is not taken. Leave my house. Come on. Get out. Get out. Come on, get out of this place. Get out. Get out. Leave. Go. Baby. Mother. Go. Open. No. Gentle, Enter. This is Mercedes. Take it easy, okay? When I want to Japan, I will taxes. I will not take it easy on you. Leave my father's compound. Now, even why are they Jackie Agaramoke? Why are they Jackie Agaramoke? They all will I'm only trying to pity. I am only trying to mercy for you. You don't know what is here. Everybody is misbehaving. Have you been loved before? Have you been hurt before? Hey, the first person to hurt you. Come on, get out. Move. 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 Leave. Pick up now. Idiots. I will not blame you.